Ndị be anyị daalụnụ. Aga m eme vidiyo nke a n'Igbo, emechakwa m ga-emekwu ya n'asụsụ ndị Britain, maka na o mesịziri doo m anya na ọtụtụ ndị be anyị ada asụsụ Igbo, mana m na-ebido with asụsụ Igbo. Nwanne anyị nwoke a na-akpọ Peter Obi, onye agụlụ, o mere Nigerians ife ndị oyibo na-akpọ excite ahụ gara aga, maka etu o si wee chị, etu o si wee du Anambra steeti ọfụma. Millions of Nigerians were excited by nwanne anyị nwoke a. N'ikwu eziokwu, ọ gbakamgharị na ndị Nigeria nwere ike ịkwado onye Igbo, maka experience na-egosikwa onye ọbụla chọrọ ịgwa onwe ya eziokwu na Igbo wurubedu gold and diamonds on the average na Nigerians ga-asịsị tụfuo, mana maka na ọnọdụ ndị Nigeria jọọ na njọ hinne, Nigerians ata n'afụfụ hinne, ha wee nabata Peter Obi. Abịakwu n'anya ndị ya na ya na-azọ onye ga-edu Nigeria ma onye ga-achị Nigeria, onwede ebe ihe esiworo ha tụnyere ya, Nigerians wee kwadoe. Ọgbazi uru anyị kwuo etu election si wee gaa, ọbaghị uru ịtụ iri ọnụ, mana anyị ama ntụnyere ya ọnụ, mana anyị kwesịrị isi na ya mụta ife. Peter Obi kacha mma na ndepụta anụ, mana ndị ọnụ ruru n'okwu na Naijiria ekwero na ọ ga-achị Naijiria, ekwero na ọ ga-edu Naijiria, ekwekwu na ọ ga-edozi Naijiria, wee na-atụta aro Naijiria achọghọ Peter Obi. Peter Obi ka nsikwa n'ụzọ ọzọ wee bata. Akwadokwara m Peter Obi maka ibe gụrụ nwata agụụ asị n'anya erinie, o zuru ka emee, o toruru idu Naijiria, o toruru ịchị Naijiria, ọ na-agụkwu ya agụ ya ịchị Naijiria, ife ndị oyibo na-akpọ legitimate, o nwere legitimate right ịchịnụ. So akwadoro m, ọ bụrụ ibe na-agụ ya agụụ, ya na-eti ya anya n'inweta ya. Mana otu ajụjụ m na-ajụ bụ, ọ bụrụkwa na-echi Naijiria na ọ nwetaghị, kedụzie ife ọzọ? Ife m ji ajụ ajụjụ ahụ na etu a o si belivu, mụnwa si belivu kwuo na oye enyere Naijiria aka, etu a ka mụnwa si belivu kwa na Peter Obi ya enyewuru ndị Igbo aka. Maka ọ bụrụ sọsọ ndị Naijiria ka Peter Obi mere excite, na Peter Obi mekwuru ndị Igbo excite. Ife ndị Igbo na-achọkwanụ kịta awụ onye dịka Peter Obi a nwere ike ịpụtasị ndị Igbo na-echigharị mkpụrụ mmiri enweghị ebe o ya edu ụmụ okorobịa je, na ịgba akwụna enweghị ebe o ya edu ụmụ agbọghọbịa je. Onye ọbụla chọrọ ofu ife dị mkpa na-eme ọsụọ ya n'Igbo, ndị Igbo ya egekwa ntị. Maka ofu ife m chọrọ ka ndị Igbo ma Peter Obi aha kwụsị iche wụ na ọsọsọ ịwụrụ gọvanọ ka ị ya agbarụ ndị Igbo mbọ. Onye wuberu the modern Igbo nation nke a mụ na gị nọ na ya taa, ọ na-abịazi ka iwe. And oge o meri ewu, oge ọ president Igbo State Union, ọ bụghị oge ọ president of Nigeria. Zik emechanarị ndị Igbo ibe niile oye mbere ha oge ọ president Igbo State Union, oge ọ the president of Nigeria, nwezi ife o mewuru ndị Igbo, because ọ wụrụgo Nigeria niile enwe ya. Mana oge Zik lidiri ndị Igbo
oge Zik duru ndị Igbo, oge ahụ ka ndị Igbo banyere na kategori as na ha kacha move forward n'ụwa. Ya nwanne anyị nwoke Peter Obi, ndị Naijiria nwere ike isi na ịma nchi, ndị Naijiria nwere ike isi na ịma ndu, and anyị ama mmaba n'ife ya ebutere anyị ọgba aghara na ha sị na ịma nchi, mana o nweghị onye Igbo ya sị na ịma ndu ndị Igbo karịa gụnwa na onweghị Peter Obi. Ife nji etinyesi ụmụ ife a na vidiyo na Igbo ekewasịa na ọnwụ na Igbo ekewasịbeghị gị nwa Peter Obi bịa Amerịka, ị nwere ike ịjụ kedu etu mma esi fuo onye dịka Remilona nwoke too chere ibie, anyị ncha wụrụ ọgụkwu okenye, mana Igbo ekewasịa na onwezi onye na-ajụ ese ụmụnne ya again, especially ọ na ha anọghị n'ofu economic bracket. Okwu m gwara gị abụghị okwu ọjọọ, okwu nwanne ya agwa nwanne ibe, and even ji wee gwa gị ewu na-enwe vacuum, enwere vacuum and ihe feel weird, enwere vacuum n'Igbo society and ihe feel weird, ihe feel that vacuum ịnọ na position isi ndị Igbo akọ na uche amamife. Onye rie taa anya dewe obere echi, onye ọbụla wepụ aka na ife ọjọọ, ọtụtụ ya egeghị ntị, maka ọ dịkwa ọnụ anyị mma, ọ dụkwara Naijiria anyị chọrọ ka ọ dịrị mma ya dịbagodo otu a.